agent taco kaka. Afamaka. Oi. Mine no. Oh. Nge kena wewe. Anu ma woni onugo ka mpado ije anya ni. Na na akpasi ka m wee banye ọmụma. Emerege ni hele. Ai to ro ti ya zimu na. Ibido no. Isa ko imo na ya. Ndeda na neba. Ndeda na na. To, nikuja neba ni na. Ndeda na. Mwe ezra ma azane. Isa neba, ndeda na neba. Ndeda na. O he no ko na kwa. Ni to no bodo na no we be tara. Why? Emerege ni eme. Ebe ke so so ho. So nge kwa. O so ho. Awu, so nebe. Ne. Aso renta nebe. He. Ibu kaburi ha gafe nge mmadụ nọ. Manu nanse. Uga mmadụ fenga. Oge mu na biko. Uga. No kuru tango. Ne. Okoro no no ana. Ampasa bo nu mo o. Agent taco ku. Hey, agent taco ku. Agent taco ku. Hey, agent taco kaka afamaka no po. Ono no kontano afamaka. Hey, agent taco ku. Agent taco ku. Hey, agent taco kaka afamaka no po. Onye na-akpọ m. Afobiani na jago dide. Kidi na de mere nche. Kebi na aga. Na stupid na you. Afoke kwa ngosinka video kwa. Na stupid na you. Kewo ngosinka video kwa zero. Na stupid na you. Afobia. Abi I got you. Ya afobia na no. Abo. Hey, what's it mama? Go ne. The beauty. Ndugu amachara me Kwa charari acha. o chara cha. Alo sekali. Obere mpe. E se tini ngim mezi o. Customer. Ada. Good afternoon. Good afternoon. Bari go nu. Go ne. 50 naira. 50 naira. 50 naira. Madam, this is one now. We are going to map. Tell me, something now. Eti na mmezi. Na ife. Obi na kota lupi na ego ego. No so na nke mmezi. Mba. Ya prepare now, Adam something. You are very good. Customer ti gbara o lu gara ona na stupid na you. Olu gara. Yam. Man olu gara ona. Mama me dey feel more cold. You need a black leather. Are you wear black leather? Where that yara. You no go show me. You want that show. Customer ready. Why do you want Don't naira, 50 naira. Nani nke 30 naira. Nke 30 naira. No you give 30 naira. Don't the 50 naira. Obi agba m ego ne nge. Obi ma si ne nge. 30 naira. Amu gị na besi ba. Ira mmezi. Akwa pa. 30 naira. Ị na-ajụ ka ọ gị na-abịa esiri m ofe. Biko
Em chơi chừng lai là khi này rồi nào. Gimana? Ai go ti fa na mo tere buchi. Ayo. Ache gi bi ma zo nyam. Ai go to gira tan. Ai go to gira tan yo go. Mama go chiwe se. E ma na change na ahia bi ahụ na ahia. Wa anya mi go na sada. Ai go to bi fa na. Ini buta tin na. Hey. Anh sẽ xem cả hai người luôn xuống. Ejenta gogu. Hey, ejenta gogu. Ejenta gogu. Hey, ejenta gogu. Aka famaka no bo. Ono no kontano. Afamaka. Hey, ejenta gogu. Ejenta gogu. Hey, ejenta gogu. Aka famaka no bo. Onye na-agba m ana m ama onugbu ka mkwado n'ije anyị. Afọ Amaka. Bịa ka m gwa anyị. Onye bịa, ana m arụ ọrụ. Bịanụ ka m gwa gị na ị mara Aka m ife na oge ọrụ ụtụrụ aga ozugbo kịta onye nwụrụ ya ịkwụkwọ m ụgwọ m. Afọ Amaka ihe mere Ya amaju nke dị ama na-akpọ bụ ime Kelechi si ngwa na ọ chọrọ ifo ya. Njideka. Eji kwunu onwe ihe ji bịa ebe a. Ụrụ akwụkwọ Kelechi ịfụ. Njideka maka onye mere ya. Onye mere ihe gwụchakwara ihe ya. Were tinye na agụdịwa ọsọ ọhụrụ a. Ị na-elugharị na-aga ịgada. Ndị na-eme dịghị ihe a. Bịanụkwa ya ma ngwa gị. Nke azụ ọ mkparị ka ekweziri Arụ ukwu onwe nga. Nke a ọ mkparị ka ọ gịnị? Ọ maka na bịara iziga ozi asị m bịa zee ka Onye ọmụma Emeka. Achọkwa m nọsensị ahụ kwụsịkwa ya. Sọ pa ka ngwa ọrụ na-arụ biko onye ọrụ ya ejigide mụ na na-abịa ebe a. Ka keresis gị. Sokoro isi na ma ya jee n'ukwu unu bute. Ọ bụla mụ ka ọ chọrọ, gị nwa ka ọ chọrọ. Na-aga ire ogologo na-aragharị ire. Na-ebuere ụzọ ọsọ ọhụụ ha ka abịa m odudu. Si nga afọ mewere ma bee unu ebe a kịta. Onye ala ka ịbụ. Onye ala na-agwa okwu nọ ị na-aja jaga. Asị gị ọtara nke ka keresis sara ịfụ. Ike onye ebuere ụzọ ọsọ ọhụụ. Ebuere ozu ike keresis sara ịfụ. Ozukwa anaghị ka ndị ọrụ nna Ọ ga-ejizi onye ọnụ. Ọ gịnị jikwe? Nna olekwa nke ọsọ ụra nwa. Obere. Ọ na-abịa nwa m. Ị chọrọ ịdaji si n'ọkpọkpọ mmiri a? Ị chọrọ ịdaji si n'ọkpọkpọ mmiri a? Ọsọ gị gbọtara obere nwa dị? Ele m nke dị nke a? Ọ bụrụ na ure ejibeghị ebe anyị n'ụlọ. Abịa na adawu m. Lekwa nke ị na-arọ kwesị nke a. Mwa agwọ sị na ị na-akpọ m. Ya nke a na-emewe ihe ahụ ya na-akpụta afọ. Ana m akpọ gị. Mma m ihe na-agwa m. Nne ka anyị kpacha ihe dịrị anyị onwa. Ihe nke a na-eme ebe a. Afọ bụ afọ. Afọ nwa m. Awụzi na m oke afọ anyị anaghị nwa. Afọ bebi. Onye na ihe na-agwa ya. Oke ndị ihe na-agwa m ihe na-agwa m ngedi. Nna m gbachara ka m gwa ya okwu. Ọ? Jadi na ndị m gara ahụ ọrụ. Ọnwa? Ama na. Ngwa nọrọ nga. Ma onye ihe gị ya na-agwa m ya ọ. Ogwe ihe o mere.
onweghị ihe o mere ọ kwụrụ obere nwanne iri ya ị na-egbutukwana nwa ya n'ọkụ afọ nwa m ụmụ nwoke obere kozienu nkwu hapụ ya hapụ ya ma naanị kwukọ na-ego hapụ ya obere nga ụkwụ nwaanyị na-adagịkwu o nwere nwa okorobịa chọtara ebe a okorobịa nwa ọzọ na ngekwa na chọrọ m ọnụnụ ya si ọgbụgba nta akọgwụ ọgbụgba kwa nwere ihe akwa ọgbụgba nwa ihe dị nta akọgwụ ni ifuru ebe ifuru nwa bụ afọ amaka na ụmụ ụzọ kpọ ahụtọdụ onye ji ọkpọ na-emete m n'ụra mata ego jide ego n'aka m ojide ọkpọ na-emete m n'ụra ndị be anyị na-agba ezigbo mbọ nwa bụ afọ amaka ya agba mbọ jide ezigbo aka na ezigbo ego n'aka me bifo atụmadị jewara nra ya ha jide ego n'aka wee m chọzi elu ji anụ m achọghị m onye ji ọkpọ na-emete m n'ụra eme ha chọ afọ amaka nwa mmadụ ihe eji mmadụ eme nwa bụ sọ mma ọsọsọ ebe nsogbu anya afọ nwa m ọnya mmanya ihe mere na onye abụọ na eji nwanyị n'ebe ya anya itolukwana ihe eji mmadụ eme ọkwa afọ ala anya gị yọsịrị ihe anwa mmanya yọ mmadụ eji ọkpọ na-ebete n'ụra ka m kwuru ọsọ m onwe ha ụmụ kwuru ndị amụ kọrọ gị na ha na ejechana ahụ ngwongwo nne ha ugboro ebe igbe ịtọ anyị so n'ibe nje enu ngwọ akara ha m jide ana m agba mbọ eji m ego ọ gị kara ha nọrọ mma be di ha ma hapụ ya ọ na-ama onugbu ndị ego matara na onugbu jee na ọ dị ka nwa nwoke na ibe ndị chodonu ka mụ na ekwucha na mụ na ya na-ekwu mma m gwọtụnakwụrụ ahụ amara ọ bụrụ ihe akwụ na kpọrọ m ebe a ga-eme ka nchara ụra ka dị n'anya na kpo jere ahụ jere ndị njikwa nsị ọnụ na ya mmụọ onugbu elekwana m nke dị nke ahụ ọ sị gị arahụ na ịga dị na ya nwa m maka nna ọmagide onugbu machi onugbu ka a na-ata ntachi jema ire nke fọrọ n'ahịa amara m ihe na-eme mee ntụ a na ọ dị mma so oge ka njide siko afọmaka nwa m kpọrọ ọta afọ anaghị n'anya afọmaka wee sị na ihe ejebe di ọgwọ ya nụcha na dị mgbụ m ọzụgo obeta ịkọbe ha afọmaka wee nọ n'ime ọja ejenta akọkwu hey ejenta akọkwu hey ejenta akọkwu akụkọ afọ amaka n'ụkpọ ụnụ kwuru ntaanụ afọ amaka hey ejenta akọkwu hey ejenta akọkwu akụkọ afọ amaka n'ụkpọ onye na-akpọ m ana m ama onugbu ka mkpado n'ije ahịa afọ amaka afọ amaka akụkọ afọ amaka nwa na-agba mbọ ọ maara agba mbọ ịchọ ya n'onugbu afọ ọnọ ya chọela oburu ose afọ ọnọ ya ịchọ ya n'ọkada afọ ọnọ ya iwere ego kwa ọnya ọma afọ amaka n'ụkpọ onye na-akpọ m Jesus! Jesus Christ! Ihe afụ ụzọ ị chọrọ ịkwatu m ị chọrọ ịkwagwe nwa agadi nwaanyị nana What are you talking? Just speak what I will hear. I didn't hear you. What did you say? ị gụrụ akwụkwọ Chineke elegodu na ihe ọwa ọ glaasị ka ibu n'aka ihu na-apịarịsị ihe ụnụ na-apịarị ka iji chọọ ịkwatu nwa agadi nwaanyị dị ka m Are you talking to me or what? Just talk what I will hear. I didn't hear you. Just speak what I will hear. nwoke na-akpọ iyi Are you talking to me? enwekwara m onye dị ka m afamaka ọ pụta ebe a wee ọ kara jet n'uwe Do you know what? Just wait. Let me just ask you one question. Wait, let me just ask you one question. Just take a good look at me. Did I look like your stupid daughter, Afamaka? Huh? Did I look like her? afamaka nke m ọ pụta ebe a o mere nkara jet o jide gị ọ dara gị mebisie gị gasasịa gị Afamaka. Afamaka. ọ gụrụ akwụkwọ m She's nothing but illiterate. Huh? Yeah. She's nothing but illiterate. Look at you. Like mother, like daughter. Hmm? Look at her hair. You call yourself mother. Look
Look at the way she dressed. Nonsense. Like mother, like daughter. Look at them. Foolish people. Huh? You are very stupid. When next you just stop me like this, you're gonna see what I will do. Look at your daughter. She's there. Nonsense. See the way she dressed. Look at her hair. Selling onubu. Stupid girl. Yeah? Madam Wabo, come here. Me, come here. Why this coffee? My mama. Oh, like the way your mother said that you go to school. Oh yeah, speak. Let me hear. Is it because interrogati? Hey! Jesus! You're so stupid. I have no time with you. I know sense. I don't have time with you. Look at you. Hi! Now stupid now you. I fight this, I start this, verbalize Karamati. I fight it, I start this, I verbalize Karamatic. Ideological monumentus. Only thing that you know how to do is only to sell noodles. Look at the way she dressed. I stupid na you. I stupid na you. You do. I don't have your time. Let me just go because you people are very stupid. Like mother, like daughter. People. I fighting. I want a fighting. I give a snack. If you dare cross near me, I'm gonna teach you a lesson that you'll never forget in your life. Look at her. Stupid girl. Shut up! You only know how to sell a nubu. Do myself. I have time. I have no time with you. Look at them. Who these people? Noise like mother, like daughter. Mama. When they see people come and go. Talk this Noise says. I stupid na you. Idiot. I stupid na you. Noise says. I stupid na you. Noise says. How you doing? Go, man. Go, man. Oh, you know it. I know. I tell you. You don't get on. Anyway, I have a market. When is this in South Africa? You have a tabernacle coming on. Yeah, we didn't because I always do not because that's what I mean. That's what kind of what I told you. Now, stupid are you? Now, stupid are you? I got bonus. Do I have a drug? Give us another not on half today. But give me your. Huh? Why are you going to here? Now, stupid. Now, you. Now, stupid. Now, you. I'm so good. Now stupid na you. Now stupid na you. Okay. Me get him also. Oh, batal. Mama. Bueno, oye,
Biko ihe achị na njọ ihe achị na Ndị ta jigi na njọ. ihe achị na njọ. Biko megodi ihe aka ime. Mgbede m ji akwa mgbe chi Chere me chi ọmụma dị na chọpụ ihe anyị. Fọrọ m jama m ihe na ọ dị m na-ekwu. Ihe a atachikwa. Na-atachi hapụ maka dị m onwere ọsị gị na-edo m anya. Di gị jere kụọ bọtụlụ n'ugwu Awụsa kemgbe onye ka ịgba na ihe atachi. Mai megere musa kinja kudunya he. Tani dokter ya kan ni apa kan tadi. Yo ni kebi ya kan do bisa kata. Oh tiran. Man me lu gua ka man bosin tabi do. Me. Aja ta ko gua. Aja ta ko gua. Ye! Oh ya ba ko ni. Agent Taco. Na stupid na you. Okay, Adelia. Na stupid na you. Na stupid na you. I got my na stupid na you.
Onugbu ị na-adị amị emere gị eme ma nye mefu na ile onugbu dị ebe ịkpagwụsịchara na onugbu dị n'ime ụlọ nga anụ ediri gị ediri ndị ụmụ ụzọ gba na-agba mbọ bata ego so nye mefu ka mgbakọ mbọ nke mụ ya dịzi iche ịgba mbọ ọ na-abịa ebe dị wee gba anya bụ mbọ nwa onugbu ahụ ọ ga-edi mmetụtụ na onugbu dị n'ime ụlọ ya ka ji ahịa jegoro onugbu ya sị na onugbu ahịa jegoro be ọzọ onugbu dị ebe aka nyere na ha pụrụ jegoro n'onugbu ene ihe na-agwa dị m agba nye mefu ka mgbakọ kpata ego jide ego mara ihe m na-eme afọ nwa m anyị kwudo anyị ihe dị m onye abịagwakwara n'ọzọ taa onye nwa kenechi ịma ya nta akọ okwu ọ ihe njeta afụ onye nke na-azụ ewu nne nwa ji ego o ji ihe akpọrọ ego efu nwa o zuru ihe a na-achọ ifugodi ka ọ na-aga ije jee ntụrụ ego nya nwere nwụchichara ego ọ na-atụ ahịa from office nwanne m nekwa nke na-azụ ewu nwanne m ọ ga-eta nwa m biko do kaba ahụ ije ibe gị apụsịchakwa nanị ọkwa afọ ala anya gị na-akwado osachakara ihe ịtọ n'onugbu machiri mmayo ihe na nwa bịara nkata ego o bu moto ọ ka ọ chọtara ka isi na ọmụmụ ka ọ chọtara ọ gị ka ọ chọrọ ọ sị na ị chọrọ ịnụ ọla akụkwụrụ na ihe nne ọla akụkwakwu na nye mefu ka mgbọ kpata ego jide ego mara ihe m na-eme afọ amaka afọ iji nta afọ na ọkwanị ka mme nke chọrọ na ijerebe di ihe na-achọ ịgba na iru bụ oge ijebe di gị maka na ibe gị anụsịcha na dị pụsịcha ịtọ n'ime onugbu jee ka Kenechi n'ụba ọ bụrụzie na ọ dị mma emekwa ya iji anya afụkwanị mmanya nna m afọ a n'anya m dara na nyada ka ndị magbu nugwu na mgbe n'oge ahịa gana ụnụ kwụrụ taa anụ biko nunu afọ amaka ihe ha anụ dị n'onye napụta nga na-aka usi n'olu ihe na-emesika n'obodo anyị afọ ihe na-abụ na-echeta ọ na-akpọ m isi yara nna na-eche isi a na-agbarisi mgbe sitere ka njọ gị aga ma na dịtị na-enye m nsogbu amaghị m ihe bụ na ndị Anambra anaghị ekwu okwu ego akwụkwọ n'afọ ndị elu dị ihe a na-adị agba ngharị ụkwụ bụ na ijuru ihe kpatara na ndị ụmụ ụzọ ụkpọ anaghị agụ akwụkwọ na ha anaghị anụ di ukwe m na-edi mana isi ndị Anambra onye ebe ka ịbụ onye Anambra ị na-ajụkwa ajụ ka esi ga-esi ajụ nya sinsi nnọọ mụ na gị ji nnọọ na-ayị nnọọ ịmabeghị onye mbụ ịmabeghị onye ebe mbụ n'ịbụ onye ụmụ ụzọ n'ịma anya ntụ andị abụ m onye Imo steeti ya asị nkwụ eje nta aka ụkwụ ịchọka asị nkwụ m ihe ka mụ na-anabụ na aga na saịdị ebe wefu Kenechi ịnapam gbara sị agwara gị ihe efekwana ni chọkwa ihe ga-eme ihe onye mere ihe a metakwara ihe ha gaghị ya n'ugwu ha gaghị n'ọsọ ọgwụ a na-akwụkwọ ya gwụ bịa Afamaka nke ọ mkparị ka ọ gịnị ihe na-adị eme gị nwa bụ na a na-agbawa okwu mgbe ụfọdụ ị na-efe isi pakapaka ka onye ala jos kọmọn okwu ka ngwa gị ji na-ekwu ya ebe ihe ị na-akpọzi m akwụna ka ị na-akpọzi m ọkụ ya gbawa ndị iji ọnụ ukwe akwụna m akwụna ndị iji ọnụ ukwe nye anyị mara ihe ị na-ememe ibia na be anyị ndị be anyị na-agụ akwụkwọ ime ihe bụ akwụkwọ anyị na-agụ akwụkwọ ịgụcha akwụkwọ ịpụta ịsa anya gị mara ihe na-eme n'ụwa mana ndị mmụọ
no bo nke okacha nke gị onugwu iya nwata nwana mgbede nwana ụtụtụ ije eke ije orio ije afọ ije keta mi ihe nwe ndị ụmụ ụzọ gbara na gbọmgbọ kpọta ego ka ọ bụ ijebe di gị dị na 1000 enye me onye 3000 enye me agwanye na what a man na do na woman na do bitter afọ iya sumukwa mmadụ nke bụ what a man na do woman na do better inu ọbụ oyibo a bishop ọnụ nya ajọ gide isi na so oyibo ajọ gide na esi na oyibo ka ị sọrọ ifuni ya nnekwu ọ bụ what a man na do woman na do better what a man can do a woman can do it better na bụrụ ọ ife m na-ekwu jee akwụkwọ unu ama nje ị na-ama onugwu ifune elu ana ego ihe weta ndị ego na-akwado ọdịda isi n'igwe ahụ oge ọ bụla na ọ n'onugwu na-ero onugwu irepụ ụtụtụ ire ihe irepe ihe ire abalị asị ije akwụkwọ ihe eje akwụkwọ agbasara ire akwụkwasị onye mbụ a na-ejide ego pụọ biko ka ekpuchi ọsọ ị na-akọ akụkọ ejenta aka okwu hey ejenta aka okwu hey ejenta aka okwu akụkọ afa amaka n'ụkpọ unu nụkwuru ntaanụ afa amaka onye mbụzi ka nke a na-eme nne ihe na-eme n'obodo a nne ịmakwa ihe mere ụnyaahụ afa amaka kparịsịa m ụnyaahụ kparịsịa m wee jụọ m ebe ka m fọrọ gịnị na-ese gị nye nne onwe kwa nwa wee na-esi m anya ntụ a ndị kpọọ m akwụna akwụna ọ gwara mmadụ gwa gị ka ọ gwara gị n'ihu n'obodo ife na-ajụ m ka onye uche afọrọ ajụzina m ihe na-ajụ m ihe na-ajụ m ihe ọ dị ka asị na ọ na-adị abụ na nọtụ ga-ezu n'ihu m ka ọ na-agbanyere mụ na ya nọ na-akpa nkata ọ gwa m ya n'ihu m ị na-ajụ m ajụjụ na-echefue iche m na ọ gwara mmadụ gwa gị baa ka ike anụ tie ya ihe ti nkatịrị pan tie etinụ mụnwa chefue n'obodo a ọkwa ifere afamaka akabe mbido na ya mgbe m ebido na ya na-emecha ihe n'obodo a ọ ma na-esi m mba wee bịa obodo a nne ihe ọgụ ndị ume na-adịghị ka anyị pụwado ka anyị jee ebe anyị na-eje n'oge adịrị ọzọ no ọ na-eme nnecha afamaka na-agba ya ọkwantị ọ dị ka asị na mesike mgbe m bido n'ebe m ya ihe ama na mụ mbụ zide na-abụ akụkọ ihe anụ ole ụmụ nwaanyị South Africa gịnị ebe a bụkwa agaga ọsụkọ onyo gịnị ifu isi nyere ebe anyị si n'anya otu o si wee dị kịta ịmụghị onye gị na ya nọ ọ bụrụ na ime onye gị na ya nọ ị kaghị ịkara ịwụsa arụ ifere ebe ịfụrụ nkịta m na-ekoro gị moto n'obodo a na-abịa n'obodo a niile ọ bụrụ sọsọ gị ị na-agba moto mma akpọrọ gị jee ebe a na-akpọ butiki jee ebe ahụ wee goro gị akwa ya bụ yiri ị na-aga n'obodo ị na-ege mana ọ sọsọ obere ihe ka ọ ya eri gị eme onye gị na ya nọ ifere ebe ị na-ene m anya Chineke bụrụ ego ka m gwa eziokwu Chineke koro gị ka ị ga-ebe dị elu mee ntị gị ọ kwụrụ ọtọ mezi ọnụ gị saa mbara maka ihe na-eri gị ogo anyị otu aka ọ dị ihe dị ebe a ewe ihe ọzọ bụ ịwụsa arụ na inye m enye gị ifurukpịa dị ebe a kịta ụmụkpịa kịta ihe aka nwakpe kwuru nwakpe siri ọ bụrụ na nne ahụ emetụ ha aka nye siri n'imi ọkwa ya bụ akwa anyị na-akwa na ebe mgbe ọbụla ihe anyị bụ ote na mkpachiri ihe kemgbe ogologo oge ka mkpachitawara ihe a na-eji onye nwe kịta mfụzi na-anọọsụ ya nọọsụ jiri ịnụchazi arọshi ọ bụghị na nọọsụ na-enye gị mara ọ bụ kịta mgbe anyị isetụrụ ndebe anyị gị na ndebe anyị afụcha ndebe anyị anyị nacha saut imezie kedu ụdị ihe dị ihe a ihe ha enyekwu m ihe nsusu nkịtị oke ma ihe mere ọgwa bụrụ ibe ọkụkọ mana iwe ego m ebe a nọ kịta iwe sizi ebe a pụọ pụwazie ebe a
how are you? Actually, they can not take him for the Gaba, so I was a Can I see them? Oh, we work out. Can't get in. Yes, I can go give him a famaka. The no good, now sign on give you. And did you up on anything? Or would you like to marry an interest? So you now go out. But do you know? What in Chalum? Nana, I put a moon over there, no 2 and Macata, Nahamata Farakum. Eh? Kiri hobody? Na mo agia kam. We snow nya kan chore no obodo a. Ndị mmadụ we na akọ na akpagharị. Gee Ịbịa n'ime mmiri. Enwere azụ ka nkụ. Ụmụ nwaanyị gbara kponu otu azụ si wee gba kponu. Enwere ịsam. Nwee asa, nwee bonga fish, nwee crayfish. Nwee snow crayfish ka nchọrọ ụnụ na-achọgharịrị m. Abịakwa na nke ọzọ ị na-amaka anya amaka bụ Capratus capradae na otoro ogologo. Dị na na-enwe Capratus subdinamus na ndị mkpụmkpụ otu ede. Tikwe na ọnụ ụnụ niile. Crayfish ahụ na-agụgụ n'akwụkwọ. Odo steak gudu m. Steak m ọ nọ melu oge eji mmadụ ene. Ọ nọ melu adị m mma ọnụ. Ranụ m aka. Crayfish ka m chọrọ. Pụta na-ekwu isi na ọgbanwa. Gaa Hey! Nkiru. Hey, do mim. Echenesi n'efu n'anya. Efuzie na-emezi ọ. Ma agasa agapụ ọkwa ya na-agbajo m. Ya ma ọ na-agbajo m. Afọ m gịnị mee? Ọ bụ otu anụ si na. Afọ m. Afọ, eme na-agwa ya. A sịrị m ya, n'ebe nwụrụ ka m ma anwụ, n'ebe nọ ka m nọ. Ị na-eji otu a ka ị na-eji otu a? Otu a, ngwa ka ije. Pam. Mama Obi. Onye. Ọmụ. Oh. Nke makpụrụ anyị ọdụ. Ọdụkwụ na mma. Tazi ewe bịa sọ na bịa n'oche. Oh. Adịa. Nne. Nke ya mara ọzọ bịa ọdụkwụ na mma. Nne, asị ka mbịa ka mmadụ nwere ihe ya chọrọ nka mgbe ebido ahịa. So ibe nna akwụkwọ anyị. Ego. Ihe dịka ego na 10,000. Nke ihe chọrọ iji eme? Achọrọ m iji ebido ahịa. Ọ bụgodo ose ogiri na magị. Ka m were soro ụmụ ebido ji ibe nna akwụkwọ n'ahịa. Kemgbe ihe enwetakwana ya? Ọnwa ọzọ. Ọnwa ọzọ? Dịkwụsha ọnọ ya adị ọnwa ọzọ? Nke na-azakwa ịma onye mbụ. Maka ihe nji ajụ gị ya bụ na ego anyị chọrọ inye gị kịta bụ ego chọrọ iji were kpara ji. Iwetakwara m ọnwa ọzọ ewerekwazie m eji akpara ji. Ọkwa ịdị shọ na ihe eweta ọnwa ọzọ. Onye m chọrọ ịjụ gị. Ke maka nwanne di gị? Nwanne dị nkwa. Nwanne di gị nke nwoke nna. Onye nke dị. Ọ na-enerukwu ụnụ anya? Neru m anya kwa. Onye nke hazi neru anya. O kwesịrị ịdị na-eneru ụnụ anya na ọ ya bụ nwanne di gị. Ka mgbe di gị na-apụ ọgụrụ ihe meghe ọnụ. Ịmakwa ka o si eme. Ọ bịọdara ọ na-akpakasị m aka obodo ahụ. Mgbe di m napụ mgbe dị sere edo m anya. Ị ga-anabata m ahụ. Nnabata ya? Ọ bụrụ ya ihe abụ ihe nwere egwu anọ, ọ bụrụ na ọ ga ya nabatakwa. Nno, ọ ihe na-eme ka m gwara gị. Atụrụ m mmiri arụrụ agụ ama m nka. Atụrụ m na-enerukwu m anya. Onwe ihe m ji neru anya eme. Mgbe di m napụ mgbe dị sere edo m anya. Ọ bụghị m ebe mụ na di m bifọ di m ewe nwụ. Nwanne anya kịta anyị maka efọ onye na-eficha m na-eneru m anya ya na-eme ihe efọ ya ba. Ụlọkwana na ọnwa na ọ na-eji wee bido ya. Ọ mara mma. Onye nke a na-emekwa ofuma.
Ọ na-eme nnọọ ọfụma. Ọ ka ị na-ebe ihe a na-agwa gị anya. Ọ bụrụ na nwanne di gị ahụ anaghị anabatara ya, ọ na-enere gị anya, ya na-agagharịsị na-achọ ebe ihe ebite ego. Ihe ọbụla bụ maka ọ na-emere gị. Emere na m na-ahapụwa. Emere. Anje na-akpụga. Ọkụ ndị nabatara nwanne di gị na-emere gị ihe ọbụla ị chọrọ ka ị na-achọgharị na-aga ebe achọgharị ebe ihe ebite ego. Ọ ego a na Chukwu mepe amara ka o wetakwara m ego a ọnwa ọzọ ka weta emere ihe nchọrọ ije wee Oh, that is called plasma television. Plasma Arabison. No. Plasma television. Plasma television. This one is called times. Not times. Times. It's not painted. You understand? When you check it, see here, magic. I make it a culture. Ihe na-akpọ ihe abụ toilet. Mana ezigbo ahịa bụ WC. Toilet. Dablinson. Ọ bụrụ Dablinson. WC. What did you say? Ọ bụrụ itere ọkwa ya mgba gị ị ga na-anyụzi nsị n'efere nkụwa. Ihe na-akpọ nka nkịta bụ shower mixer. Shower mixer. Shower mixer. Shower mixer. Hot and cool. Hot and cool. Wash hand basin. Wash hand basin. Wash hand basin. Wash hand basin. Tap. Wash hand basin. Tap. Not tap. Wash hand basin. Ya na sika mchifu. Ifuru boke ita deba. Don't touch it. Get mwana zere. Ime ndo kita. Mwana zere emekwe n'eme n'ụwa. Meto ihe aka. Pocket ifuru kita bụ o nwere ihe nne m tiri ebe ahụ o nyere m. Achọ m ka anya ọzọ fụ ya. Echekwa ya. Ile ihe na-ekwu. Ichekata ije ịpọpụ na ịchọrọ ebe anụ na ego ime mara kwefụ buketi a emetụkwanye ya aka. Na ihe na-ekwu. Ngwa, Skype. Agwa m efere ebe niile anụ. It looks true. Angongovi fukeki. Angongovi fukeki. Mai, get ya. Hey, Hey, Mai, okay, Hey, Kau dah guna orang. Jadi tak aku pun ini macam tu ni. Mungkin tak nak. Yey, get ya. Dah pasal hari ni. Pasal gini.
Mu ya kasih onu gini re teh won. Ini mana ibu mana? Ini mana para mungga? Amu nak wana po. Mai. Hey. Mai he mere. Ke ta mere mu. Mu yum fu na ya. Ha fa dama. Mani yan din yun akba na sa to. Dom. Si fu maka maka. Ije de po onu go fo donko. Obu donko mo sun donko. Asin na dama. Ona dom kana be. Me pa bu donko wan. Isu ba jebe. Hey. Obo mo na gen. Afu harabo ni like ye sere. Be uvia. Afamaka. E fu na no so. Ngo bro yo so yo sibu no nya kan like ndo. So nya kan like nya kan fu. South kono south. Oh, South America. Yimi no ko si bata. Isu ni jebe. Oh, iso ko na jebe je. Mana mo. Hey. Ni was de ngari. Okay. Dan nene na. Ugusu mpoko ja wesu ni mutu na ka. Ni dibe o na ni so mu metu ba kan ga mo na ku fu pocket ya. Kusu metu ya kan tu wo mbosia. Imane ba no bondo yi. Imane ba go bondo yi mi hedi ni pocket ma we sim man. Obu ta kan do yi sadi. Do ya obu ta kan do yi. Ye ko ti na ngba na. Ni ba do bondo yi. It's ne for donko. Obu donko mo sun It's not dom osun donko. Mu bo ne buru zo simite. Buru zo ngba ba amma ni hedi na pocket. Ana kreme na kan ma. Na ke yan. Me kwa ke wuri se fonta. Ma ana kreme na kan ma no. E na kre. Ana kreme. E na kre. Ma ya ko ta me ya. Ana kreme dugo. Na kreme. Afamaka. Ije kata pone. Ije kata pone. Ma ti na mfu dom osun no. Ana ma na ko jiri. Aku be ma anya o. Mana mo di ni ma gogo no abu hezbo madu. Nka ka madu. Maskop biko. Skop. O e go na kuko fu kwa. Fu ide ikuto lu ke gura kuko. Ana kreme nya. Mama. Hey, o e kan na ta. Afọ. O go mo. Eh. Ogo. No. Afọ. No, o. Ina ka da he. Hey. Thank you, mama. Thank you. Afọ. Nkezi? Oh, hapo ya mama. Kezi ko siya zimu di mi. Afọ biane na di kan chota kwa na obu kwa ne mai kan chota. Biane. Mama. Onwe kan onwe ku su ewo hete. Aye wo ku hapo yo me kan ji wa na mo mo ya. Kezi ko se mezi like this. Me ji nwa ya pocket. Hapo. Oh? Hapo ya mama. Oh? Kenny. Let me know. Oku mana isma kana ka system bisa. Nigeri na complain. Just keep that. Trust me. Me metegi obu ma de go di adi. Ana me ti mo na ko kwa. So mo na pato kwala. Ade mazi. Obu ko mo trust you. Oku ma na so mo do ni ge na village na do on like you. I be like. Na like him too. I like him. Kenny. Afamaka. Nai. Afamaka kenkebu we kita no ma kenkebu nkegini. Kenesi. Na you na graduate na push na foko. Awon mo ni promare ba. Ebe putu awon ibiri so yi. Na you na graduate. Na foko na push. See, let me just say I don't have your time. You understand? Abusi never graduate. We are not doing anything. We are just discussing. So I do kita awon si na we he na me ba. Shut up. See, Kenechi. I'm going. Ngwachi anya na-ejesina n'ala dị n'ụzọ mmiri ogbu ọ kachie ntị na-enye ọ bụrụ nwaanyị a ka m ga na-arịa hapụ okwu kịta ka ọ ga-ama mbe na bụ nke bụ oke mama afọ amaka ka sị afọ ajọ kamanụ mama afọ amaka afọ amaka hey agronge iya musobotora hey ese ira musobotora ndagara kwanda mo baba
ọ bụ ka ị na-agwa otu ọ na bụ onye ọ na-adịbu abịa nga nyewu anya aka anaghị nke isi nna m riri amoosu ọgụ nke gị na nwanne m mụ ka ị na-agba amụsị ọgụ asị nri ya mụzọ asị n'onwe gị isi eme ibu ụzọ eme otu a ise ga-akpọ ntu oturu nwa aka mmiri bụ ịkwa gị ogbu akpịrị eje ahịa bakisanda esi bakito gịnị bakisanda ọ dịgara na-apụ gị a na-ekwu nke ikwuru ekwu ị na-ekwukwa ọzọ a na-akpọ gị afọ amaka gasị afọ ajọka anyị ntakọ ukwu anakọrọ ngaji ya na-ekwu okwu gịnwa afọ amaka ka isi afọ ajọka a na-agba m okwu na ịkata n'anya nke otu a bịa nne gị ọnọkwa ya nne gị anọghị ọ dị mma ọ batagbu ya ọkwa ịhụ ala ahụ dị na ụzọ mmiri ibu gwakwa ya nya anwakwa na anwa o mekatakwa nwa anwa atụkwọ ebe ahụ ọzọ agwa onye na mmiri dị bụọ otoro nwa aka mmiri otoro ka otoro agwachie ya ntị ara gbanye ogbu akpara eje ahịa gbanye ogbu ndị a nwere nke m na-eme agụ kịta ka ikwuru okwu dị flesh anaghị na-akọwa dị na ofe obo bụ na nna nke ọ bụ n'ọbụ otoro ji ebido obu ụzọ gbara mmiri n'ọsọ ọhụ gbọghọta ihe ị na-eme akụrụ ama m ihe na-egbu gị dị onwere atapụrụ gị omeji ele m ihe obi ịkụkọta ma mbara ahụ ewe ngị mmiri onugwu ihe na-ekwe m ihe ịbụ ewe ngị mmiri onugwu ihe abụ ebe a agbara nga bat na be anyị ọ dị mma ka m kwụkwa onwe ihe m ga-asị gị ka m mekọtakwa ụkwụ nne gị ma ọ bụ ụkwụ ya ebe ahụ otu oge otu agba ogbu akpara eje ahịa ọsọ ọgwụ ji ebido gbawa onye ohi ana bịa bụrụ ụwa na were mi ọsị m na otoro ya gba m onye na-eji egwu ana mmadụ onye akụtara ya ebido gbawa ozukwa anaghị ankụrụ ozukwa anaghị maka ndị na-ekweghị enyebi gị ihe eme o kwe ha enye gị otu ọnụ o bịa gị n'isi ịbara ịzụ na nna ha nwere ihe na-ewele bịa bụrụ ana were mi This place, look at the way she dressed, sit down like a mad woman. What are you doing here? Business university. You know to me. See, it's not that I want to buy a new one. I just want to do it. I like the stuff. You know, school stuff. I don't want to buy it. You know, I don't want to. Let me just say, let me just tell you this we did last time. Like when you like you can me again. I'm a freak to you. You water. I just come here for me to buy a new from you. Not that you want to. I came for you to insult me. Are you buying it? Go no. Look at her man. Look, see the way she dressed like a mad woman. Go. I didn't come here for you to insult me. I just want her. It's not that I want her. I just want to dash you money. You know now, school stuff. Go. In fact, I don't want to buy it. They need you. Now stupid na you. Nonsense. You have a mental capacity. Now go bring it. Apart from me, Stop. Hey, now stupid na you. chefuzie ihe a mere chefuzie ihe abịa n'abalị ka ọ bụrụ anwụnta ọ ihe a gị kwụsịmara m ebe a chefuzie na nge bere na mmanya sọ bụ ewu ka ọkụkọ chefuzie n'ihe a na chefuzie n'ihe ọkụ n'ụgbọala ka nna ya chefuo na ewude gị na nwa na-edebe ahụ si na n'oje university ewude gị na bụ n'ime ọhịa egbu na-eme ihe afọ ọ bụkwa n'ife iche ka anyị na-eme ife ọ bụkwa n'ife iche ka ife anyị na-eme eji m onye mfe unu ịkụja ihe akwụkwọ na-adọ mgbe okenye ngwa gbarazie ụgbọala ka nna ya ọzọ chefuzie ọ bụkwa ntu ozukwana jebezore nwe mfuze gị ba ewe m ihe gbuji ọkpa na stupid na you afọ rubekwa na ntu ekwana na stupid na you afọ bịa
Afobian, Ruben Suana. What up to come to Afobian? Afo? Ejenta Goku. Hey, Ejenta Goku. Ejenta Goku. Hey, Ejenta Goku. Aka Afamaka no bo. Ono no kontano. Afamaka. Hey, Ejenta Goku. Ejenta Goku. Hey, Ejenta Goku. Aka Afamaka no bo. Onye na-akpọ m ana m ama onugbu ka mkpado n'ije ahịa. Afamaka ajambele. Afamaka ajambele. Aka Afamaka ajambele. Nwa na-agba mbọ. Ọ mara agba mbọ. Ịchọ ya n'onugbu. Ajambele. Afọ nọ ya. Ajambele. Chọọ ya oburu ose. Ajambele. Afọ nọ ya. Ajambele. Ịchọ ya n'ọkada. Ajambele. Afọ nọ ya. Iwere ego kwa ọnya. Ọ ma Afamaka. Ifuru ya ma ngwa ụrụ mgbe ahụ ifuru na mụ na ya bụzi aka ekpe na ụtụ ọhụ o nwere ka Chineke si eme ihe o Chineke na-eme ihe ọ bụrụ dakọ amakọ ka m gwa gị eziokwu emanye ya na-akọghịrị mgbe ajọ sọgba nkịtị adị m akọ ọnụ Mama Blessing na ndị ya dị ige ntị ya afọ ka a na-akọ ọnụ ebe ha adị m akọ ụdị ọnụ ahụ ya agogo dan ka ke ona gberu so so ogogo ei dika ihe mere bụ na nsogbu azụ ka anyị nyelefe aka nwere ga kwụna batala m moto ka m buju na ebe nna domin it is new afọ nke awa akwa ndị enyi nwaanyị o nwere ka o si wee ya nkata ya rafụ ka anyị were okwu na-eje ebe ọ bụ na Chineke ebunego gị ebe dị elu wee mezie ọnụ bụ saa mbara ka a soro gị wee na-erikwe ndị ka anyị bụ ngwa let's go nsogbu adịrọ ka anyị gaa ọkwa na Afamaka na-achụ okwu mbido gị isikwa na mebido ọkwa ifu na nsogbu adị nka ya ejide ka ya ejide ka anyị gawa ebe anyị na-aga ma mmadụ mere ọ na-ekwu bido na-agwa m nsogbu adị Afamaka mụ na ya emechi ihe n'obodo ịma nhụ ọ dị ka anyị mụtara ihe asị ma anyị onye na-asa Ejenta Goku. Hey, Ejenta Goku. Ejenta Goku. Hey, Ejenta Goku. Aka Afamaka no bo. Ono no kontano. Afamaka. Hey, Ejenta Goku. Ejenta Goku. Hey, Ejenta Goku. Aka Afamaka no bo. Onye na-akpọ m ana m ama onugbu ka mkpado n'ije ahịa. Afamaka ajambele. Afamaka. Bye. Bye. Ena dari hari. Apa? Fange. Ayi bibi mmadụ na-akwa aka kwọwọwọ nhu eze anya. Ihe ịma na esi ya pụọ na mmadụ anọ n'ụlọ. Ọ gịnị dị nke a? Mana ọkwụ niile na. Onye na? Mbụ ma. Anọ mee. Akwa keke bụ afa ya. Okay na. Ka m bute ego che o. Keke bụ anyị. Ọgwụ ka nyere ife na. Amasị m. Hey! Afọ mụ ga-eme Ị ga-afụ eche. Ị ga-akwa kiko na. Mbụ ọmarịcha. anyị mere n'ihe dị egwu anyị mere ihe dị egwu mechie ọ bụrụ ụwa anaghị aka akọ anyị mechie
ebe ka ọ dị ya njide oge Akwefune. ka ebe dị ka ị na-aga ịkpaịsara m nyaa Onye mmere gị. ịkpaịsara m nyaa Ndị ọ mmere gị. ara gbachipụ onye chere nke nyaa Ara akwachukwu anya nkịtị ọgwụ bịa ọjị. okwefu gị mmemesa ihe da Ehe. ọnya Afamaka onye akpalisiri m ụnyaa nna agwani gị n'ole salmanya na-akpọ m Oke Afamaka. anyị ga-eti ya duka ọnya anyị na anyị ga-eme ya ife anyị ga-eme ya taa atụ Doji ọkwa ọkụkụ chọrọ ịnụ m. Ọgụ abụghị nke mụ na ruo. Ọ bụ nke gị na chi. Ịgbajisi ụkwụ na ka asa ofe ebe ka o doya na gị na mgbe na-eme ihe. onye ka ị na-agba isi Ọkwefune o. Ọkwefune gị mmemme ya arụ ọkụkụ chọrọ. Ọkụkụ chọrọ. Ọkụkụ chọrọ. Kiru. Afamaka. Kiru. Afamaka. Igbukwa anị. Ọkwa ịbịa ọkpọmgba. Ndị magburu. Ọkwa itiri ọkpọmgba. Ọgụ ọtụwuru. Gị na nne ya Ọkwa itiwuola Gị na nne ya Ọkwa itiwuola. Afamaka. Ọkwa itiwuola nwa mmadụ. Afọ Afamaka. Kiru ọ nwekwara nwụ. Kiru ọkwa itiwuola nwa mmadụ. Afamaka. Ọkwa nnọọ ọgụ ka anyị Afamaka. Mau nga ni manggram nga susah miwe kan beli semua aja. Nggak mau nga ni hi. Kita mau pecah pun mau dia. Kita kena kiri bis jangan mikir. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu tiru. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya. Asal ibu wasimanya kuwasima. Nggak tiru. Asal ibu wasimanya. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu wasimanya kuwasima. Asal ibu. Baby mo.
ka ịkpọ m. My dear. Ichọpụziri afa mkpamkpam na-akpọzi nta. You've made it funny. Ichọpụziri nnọọ afa ma ị maazị ihe na-akpọ m. Isi na gị na-akpọzi nkịta. Na-akpọzi m ihe ma ama. Afamaka. Thank you, man. Hey. No. She's just a bushfowl, but I still love her. Ọpụkwana ihe na mamazi afa gị ịghọta kama na ọ na-abụ mgbe ọbụla nchetara gị otu a obi a na-atọ m rịkpọ adị m amasị mgbe na-awụziri gị ọnọ na-etuzi gị afa anyị ma otu esi etuweziri gị afịa mana ihe a na-akpọ ya bụ pet names. First names. Ọ bụrụ face bụ iru. Pet names. Okay, pet names. So what do oge a na-abata fụ ka dịka ị na-ama onugbu na ịma na ọ dịchaghị ọdịka ọdịgo ịsọ ka m n'ọsịsọ ka njere ahịa ka njere onugbu business woman. Ndị chapụ ozugbo anata m ozugbo Domino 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 Hey! Mma kwa ngine ure na buto ị na-eguzo okwu ma akọbụrụ ya nke bụ dole nwa anụ nke na-agụ dole onye bụ dole nwa mma ihe mere taa ngere m bịara nga do domim ọ kwụ dole ya dole bara gị ike ntụ chee ka mgba ime otu ihe ya nwata ọ bụ ha na keneshi ahụ hụ dole ya nwa nwa bịa nga nwe ihe kutu na ma ikwu eburu na soro ya na ebe mụ na bebirizie nkwa ahụ ya ahụ na ọmụgwọ aha ọmamụ ya ejeje nne ọ bụ na kenechi anụghị mụ na mmije na nke dole ka ije nọ nga mụ na ọghị mụ na ọ bụsị mụ mụrụ gụ mmanyị nye ka mma anụ ne domin ka ba anụ ene mi na akụ ya ijo ije South America achọghị m ije South America ka ndebe ya na mmerịta mgbọ ka njọ kenechi ga anụ kenechi tiri egwu dome gị urenu o rere urenu a na-ekwu ekwu mma ene ndị a na-ekwu okwu ndị dị ndụ ị na-ekwu nke ndị nwụrụ anwụ ọ kenechi nwụrụ anwụ oge ha nwụọ na dome gị ere na urenu onye ka a na-ekwu nga mụ na ọghị mụ na ọ bụsị mụ mụrụ gụ ọ ga-ekwu domi ma o nwere ihe egwu gịta hapụ m olugbo jezie mbi nwa gị anya kịta ọ mụ ka ị na-agba mụ na gwa ekwu mmanya nye ka mma ahụ mba na ome ekele nwe o mee ka nụ ya ọkwa dị mụ na kenechi ahụ dole gị aha ha nụ ugwu dị n'okwu tụrụ ọgwụgwọ na nwa si South Africa bata fụ nwa wee chọkwanye aka mụ na ya ka ọ bụrụ nke m afọrọ m ya wee like ya fụ ya n'anya ine nwata anya na ụmụ achịkwana na bụrụ dakọ amakọ nwa wee nechi anya wee kpalịa m hai mana nsogbu adịghị afụkwa m nwa ha n'anya nke agba mbọ ụmụ agbọghọbịa niile a na-achọgharị m mmemme ha ncha shut up ka m brọsh ya ọp aga m brọsh nwa ahụ ọp ụmụ agbọghọbịa niile a na-achọgharị m mmemme ha ncha shut up ụmụ agbọghọbịa niile ha niile shut up ma brọsh ya nwa ahụ ọp ala ka eme ma brọsh nwa ahụ ọp ya kacha ndị mgbe na ama mbọ ha achacha ma akwa na mgbe ji mere ihe ọjịja anya acha ya kwụsị ịgba isi ike nwa m isi ike n'oge kịta mmanyị nnukwu nke a ị na-ama ya ụdị hụ na ọnụ ka ọchịcha na ya acha na ụfụfụ ya kwụsị ịgba nno ndị mgbe na ama ya ama
Hey. Mafa Amaka. Mafa Amaka. Mafa Amaka. Mafa Amaka. Onye na-agbọ ka nkịta ahụ? Mụnwa na-agba ọgụ ka nkịta ara. Onye na-agbọ ka ọ na-aṅa ntị? Mụnwa na-agba ọgụ ka nkịta. Mmadụ na-aza aza. Ị na-azara m na-akpọ? Ị zara m na-akpọ? Ebee ka nne gị nọ? Ọ pụrụ apụ. Okwu na-eri otu ugboro n'ọnụ. Ebee ka nne gị jere? Eje nta aka okwu, ibere nke ọnụ. A sị gị na ọ pụrụ apụ. Ọ pụrụ apụ jere ebe enu? Mitụrụ ime ofe. Otu ugboro ha ncha niile n'ọnụ. Ihe na-achọ ịgwa gị. Nne gị bata isi ya wetara m ego m. Ego dị ka o ji ihe ọ na-ahụ ya. Na-eji m ụgwọ 10,000 naira ọ bịara nara m. 10,000? Ee. Aja ego m adịghị ebe a. Jee chọọ ya ka inye m ego m. Jee chọọ aja ego ka inye m ego m. Nyenụ m ebe ọ bụ na o nweghị ihe ọ bụ. Nye m ebe ọ bụ na o nweghị ihe ọ bụ. Ị na-ama onugbu amachapụghị ihe ọ bụla. Ị na-ama onugbu amachapụghị ihe. Chọọ ego m nye m. Jee chọọ ego m nye m. Nye m ego m. Ego m unu ya enye m. Nne gị bata ya efogha awụnachi. Wetara m ego m taata ya efogha awụnachi. Ewu! Nye ihe ọ na-eme. Ọsọ nwa gị nwaanyị n'ọrụ nwe gị na-enene. Ọ gịnị dị nke a? Ọsọ ọhụ onye? Ọsọ ọhụ gị! Ọsọ ọhụ m? Onye bụtụkwa ọnụ ọkpịkpabi mbọ na-eme. Ọ bụtụkwa nne nye nwaanyị mma nna ọhụ. Bara ihe na-afọ maka obikwa obi. Ọsọ nwa gị nwaanyị gị na-ene. Uche gị pụọ. Ọsọ ọhụ onye ga-ere. Nke gị? Hey! Debere ihe na-afọ maka. You are here. I know go see you. Sorry. I'm a million. You know so. You go there so you know me. Oh, you know police buna. I want them to bury enough. My Mike ya no bum. Oh, no, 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 you want a banana. You want one of that. You want that. Okere ro woro ogodo. Ukere buru ebu ya na ogo. Eh. Ana gosi adu nwata na okwu. Ana ama na okwu bụ anya. Onye ataghị nwata n'ihu, ọ gaghị amara eji nwere eze. Eze nwanyị. Ọ bụ onye na-akpọ? Ọ gara gidi. Osimiri ata ata. Ga n'ogwu. Ọ nwa m eze nwanyị. Batara nụ. Ube, ama m iji maka ya wee bịa kama ka o si gị n'ọnụ gbaa. Eze nwanyị, enwere ofu oyi nwanyị afọ ebe afọ Amaka. Nwa akparịsịara m ụnyaahụ wee jụọ m ebe ka m fọrọ. Nwa akparịsịara m ụnyaahụ lecha m ntụ ya na-akpọ m akwa. Ịma nke kachasị ewute m, nke kasị enye agbụwa m obi bụ na enwere ofu nwata nwokorobịa masịrị ahụ si South wee bata. Amaka wee na-esogharịzi ya n'ike ka ijiji na-eso nsị. Amaka wee ọfụzi anyị bụ enyi nwaanyị. Ọ dị ka asị na ọfụrụ ndị ire sinsi ahazi Afamaka fụ anyị ọ na-agbazi anyị ka akpị. Ihe nji maka wee bịa bụ ka ime ka nwasata afọ Afamaka ka ọ kpara ya n'ihu. Afamaka wee mekatazi emefu ọ bere azụ ka o werezi ịfụnanya niile ahụ o nwere bụzie m ya ka ụkpa ka mbụrụzie na-agazi.
Ọ ife m chọrọ ka imerụ m ya kịta. Nwa gị eze nwaanyị. Ị na-ajụ aja ama m ihe m ga-eme na ya nụ. Kama na o nwere ihe eji abịa afọ eze nwaanyị. 5,000 naira. Ọzọzọ 5,000. Ọ bụrụ na ihe anyị bịara n'abalị a, ọ bụrụ na o nwee isi, m ga-atụkwasara gị 5,000 n'elu 5,000. M ga-adọbụrụ gị 5,000. M ga-atụkwasị mmaji pụrụ mmaji. Anyị ka iji nwa ya ekwu. Nwa bụ eze nwaanyị. Nsụcha na m. Nkesi ekesigo m. Gbam, adịghị ati ijara. Nwa eze nwaanyị emechaa na tie ijara. Eze nwaanyị. Ndị nwe m. Ọ na-abụ otu agwụ nwata Eze nwaanyị biko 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 biko. Ọ gaghị eji m. Chie ya breki ebe ahụ. Efere ife onye akọrọ. Ụgwọ dị ka ife onye akọrọ si bai cha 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 cha. Ana edekwana nkọ edi n'akwụkwọ. Ọ ka gị mma n'ije oso. Chefu ife ọkọrọ ebe a. Ife nwoke saa ata nwere igbo. Nwoke saa ata bụ obi ọcha niile, obi aṅụrị ya niile ka o ji nata maka. So efere ife ọkọrọ ebe a. Fichasịa afa nche n'ụlọ nke bara uru ebe a. Bịa sa. Ha! Ị na-agwụ ya ara. Biko chọọ m ịma. Ọ gị kpọsịkwa m bịa ebe a ka ọ nwụrụ bịa. Aṅa dị ya ntị aṅa. Chọsọ mara ntị ga-esi sokọrọ m ihe a. Sụrụ m ya ka m pụọ m ebe a. Ọma mmekwa ahụ. Siri be m pụọ. Asị m gịnị? Siri be m pụọ. Ịhụ na ahụ ụdị ochi nyere n'elu akwụ. Gozigba ijijigharị. Unu ka na? Ọ na-ajọ ha efu. Ọ na-ajọ ha efu. Ọkwụ na ife amere ụbọchị agwa nke nna achọ ịmago Gịnị mere? ife ibukwa na ọ na-amasị m na Ọ na-amasị gị. ọ na-amasị m. Ọ na-amasị gị enweghị na-aga na ya. Ọ na ike apekanụ. Amepeka ife a bụ young blood bi ya na-agwa gị okwu a. Ntị ya like ma m. Ipere mpe onweghị ihe iji onye ọbụla na-aba n'ihe ahụ. Ọ bụ ma nke a bụ gbara ebele okwu na eji abụ m achị eji m achị. Eji m the money. Abatago the money. Ka dị adị. Ọ dị adị. Gịnị ka ị na-eme o ji wee dị? Ya, ịmazịkwa na mbata ka m si bata na Ịbata. Ebe ka isi bata? ya. Ọ bụ m ife dị. Guys are hustle go jide the money. Oh, for you. Ewepụta na ya. Ekpe nnọọ jọs akpa akpara hunite ka m nọ na nkịta nọ. Ekwetekwana na anyị esolibe. Ihe ewepụta na ya. Ma m ewepụta hapụgodi nke anọ. Anyị solibezi efu. Ife niile a na-aga n'anya. Ị ka wụ maka ipeka. Mobi bịa na. Mobi. Afọmaka chọrọ ifu ben n'ụtụtụ echi. Ọ bụrụ na ị bịa ha, ihe mere gị were, ihe furu were. Bịa, agbọrọ gị zụma ka agbọrọ gị zụma musu.
afọ mmanwụ ọzọ kwụrụ anwa gaghị bịa n'ọnụ ọzọ maka akpụ mmekọta bịa n'ọnụ ebe a kwuru ebe anyị gwụta uwe ụtụtụ echi nwa bụ eze nwaanyị na stupid nwa bụ eze nwaanyị ka ị na-agwa Amadioha nwe m ndị bụ na ndị egede chai nwaazị ekwuwa ọnụ afọ maka ikwuwa ọnụ na stupid na you ejenta akokwu hey ejenta akokwu hey ejenta akokwu akụkọ Afamaka n'ụkpọ ono nụkwuru ntaanụ Afamaka hey ejenta akokwu hey ejenta akokwu akụkọ Afamaka n'ụkpọ onye na-akpọ m ana m ama onugbu ka mkwado n'ije ahịa Afamaka ajambere akụkọ Afamaka ajambere na-agba mbọ ọ maara agba mbọ asa nke ihe na-agbazi ka ehi etipịara isi onge teka mkpọbara gị sef odigo otu onye ịchọ a na-agwa gị na mata chibu esi nso tụta ha achụ gị na-agba Afamaka sekpa ka isi asị na na-adị asịka oke ma nwa na-akpọ Afamaka eche m ihe kirikiri ọgbanje na-enye nsogbu ama m nọ agba winch amụtụ ọjọọ nke mere ka ihe o mere mfụrụ taa anya m efuru ntị m taa ka o si kwuru eze nwaanyị na ka o si kwuru Afamaka wee gbado pim gbaa pin Afamaka winch pa ke mbọsị nke a gwekwa kịta ka ọ na-eme imi na Afamaka bụ ọka eze nwaanyị ọka n'ebe a kịta imi na ọka n'ebe a ka anyị dị n'ize ejenta akokwu hey ejenta akokwu Wah, itu oke. Gitu ya mana? Anda kan? Ini ada foto orang. Gitu ya mana? Afamaka itu kan kok. Orang kenapa? Itu yang apa ben? Ini hari anu dia umur aku. Ini hari apa? Yesus. Jangan saja dia nggak bebe family. Kamu kenapa? Kamu orang mau kangen juga ya? Insya Allah digambah. Ini gua akan ngomong kamu di mana? Apa nih mahagia mare? Afamaka, nggak kau yang gambah. Imu noben lagi bisa ya hapur. Eba bubem. Cile gambah gue. Apa nih mahagia mare? Itu yang nona abru gomuke. Hey, ebe anọ imu na ebe anọ na abụ imu no be nna Adnaka and ebe a na achọ na na afọ hozi nna mekwa ya ka ngwa gị ma ha gị mara mụ anwụkwa ebe ahụ ndị chọ be nke gị nzapụ ezi ifuru ezi Can you say something? This is Mofia. Zuare. Come to come to me, Zaki Film. Pastor, no. Pastor. Kau yang jual gini makan itu, ini nak kerja kalian. Kau buah hesa. Nanti sini mau nak web buah. Orang betul.
nwanne di wee cheta wee were m nya nna ya tutu ete yo na-enyere m nsogbu mgbe chọọ ka inyere m aka ejichana m ekpere m jecha ala ọtụtụ kpọtara gị bata ama na Chineke ga-esi na wee pụnata m so otu ihe m chọrọ ka ị mere nkịta tinye m aka na ekpere ka m mara na ọ ya anatakwa n'ozuzu oke chọọ si wee zuo oke wee pụkwa osikwa ntụ anata o jigodị ihe nata dị ekwe ka o werekwa obi ahụ o ji wee zuo oke wee natabata na m ihe chọrọ ka ị mere bịa mamara ha ka ha mechisi ọnụ jide na nwa ka nkwugharị arụ nọ n'ebe a. Praise God. Hallelujah. Praise God. Hallelujah. Praise God. Hallelujah. Ife m chọrọ ịgwa unu bụ na otu Chineke ahụ nke usu niile nke ndị agha mere ka Nebukadneza na kpuo n'ime ọhịa taa afịfịa ahọ 7 Chineke wee kpọchietakwa ya n'oche eze. Praise God. Hallelujah. Praise God. Hallelujah. Praise God. Hallelujah. Otu Chineke ahụ ya kpọchiga dị gị na nna gị tata. Amen. Ebe Chineke nwere ike ime ka ụmụ Israel dịje taa. Chem. Nwoke mechie ọnụ. Si gị mechie ọnụ. Gịnị ka ị na-akọ iri? Gịnị ka ị ma ị na-akọ iri ebe a? Ka ihe ị na-ekwu ekwu. Bịa, mama Afọma. Onye akakwụzi mma. Onye nwa aka mma. Onye adịghị hụ ka dị anya ka ihe anyụnye ahụ nọ n'anya. Mechie ọnụ ebe a. Nwata na-ekwuchie nri ọnụ. Ọ dị ka ara na-apụ gị. Nwa adịghị ozi mma iji wee jee nabata ọnya. Nwoke buru ngwongwo ihe buru bịa ebe a pụọ ebe a tupu mmerụ oge ahụ. Ibere ebe siri ịpụtụ gịnị ka ọ gịnị? Gịnị ka ibere ebe eme? Move! Ansị gị nwoke move! By fast. Isi ọ dịkwa gị mma? Isi ọ dịkwa gị mma? Nwoke move! Okay. Anya dị ọkwa nwa amụọ. Anya dị ọkwa nwata amụọ. Ejenta aka okwu. Hey, ejenta aka okwu. Ejenta aka okwu. Hey, ejenta aka okwu. Akụkọ Afamaka n'ụkpọ. Ono nụkwuru nta anụ. Afamaka. Hey, ejenta aka okwu. Ejenta aka okwu. Hey, ejenta aka okwu. Akụkọ Afamaka n'ụkpọ. Onye na-akpọ m ana m ama onugbu ka mkpado n'ije ahịa. Afamaka aja mbele. Afamaka aja mbele. Akụkọ Afamaka aja mbele. Nwa na-agba mbọ. Ọ maara agba mbọ. Ịchọ ya n'onugbu. Aja mbele. Afọ nọ ya. Aja mbele. Ịchọ ya oburu ose. Aja mbele. Afọ nọ ya. Aja mbele. Ịchọ ya n'ọkada. Aja mbele. Afọ nọ ya. Aja mbele. Egokwa ọnya. Ọ gịnị? Ehi oti biri. Ojiji ịsa n'otu ntabi anya ọ dị ka ịnwa ihe mbere gwa nwa zo ọ nwere kọkwụsọ nwukwu na nkwube nna ọ bụrụ ihe na-akwa nwa zere n'ụzọkwu na nwa mekọta wefu zokwu na nkwube nna onwere ya bujie ọba bakara mụ na mpa ya nwe mgbe oji ndị nwaanyị si gị n'odobe anya mmekọta fu zokwu ga efunye m egosi mkpọdụ nke ndị aza Afamaka n'ụmụ ụzọ. A na-akpọ gị Afamaka ka a na-akpọ gị nkwọ ka a na-akpọ gị nkwọ ajọkọ ọbụ Afamaka. Ị bịara na be m ebe ịkparị m. Ị bịara ebe ikwute ọchọchọ. Ọ dị mmee gị ihe mere gị ebe ngwa si be m pụọ. Nsị gị si ebe a pụọ. Nkwụcha ihe mbere ikwu nga nwa bụ Afamaka n'ụmụ ụzọ nwe ebe nneche ihe na-agwa gị bụ ọ dịkwuru ụzọ ihe na-abụ mba kọchara mpa anyị ọchọchọ abata ọ bata mba kọchara ha ncha niile. Ọ dị ka ara na-apụ gị na be m ebe a ka ị bịara na-abara mba. Iche na papa gị dịzi ndụ anụ ọhịa mmadụ ịtụkpapụ ugbo gị anụ ọhịa mmadụ na anụ ọhịa lee nna gị jere ugwu Awụsa kemgbe afọ 5 ọ lọta ha alọta ka ọ bụtụrụ ebe a ka ị bịakwara ebe a ị na-ekpuchi onwe gị na-azọ nke gị na-azọ chite nke nne gị anụ ọhịa ịya lara ka onye jere ịchụ nta oke ibere ebe lekwa ibere ichi ngwọ aka m amari ya aka m azịza anya na ntị o wee gbori ọkụ lawa ole ụdị misteki mere ihe a nzịza anya ya o wee kpuchie aka n'anya ọ ga-ahụ ụzọ wee la ị na-azọ nne gị nna gị jere ugwu Awụsa kụọ bọtụrụ kemgbe afọ 7 ọ lọta ha alọta nye ka ị na-azọdoro ihe ya hapụ izodo nke gị izodo nke nne gị ọkwa gị mụ na mmechi ihe n'ọbụ na obi agbaliere m onye esi hapụ nwa.
Atufu amere mu. Mba happy away home. Umanga. Ani na dan de ke mba ho na dan mere se ka ja mu. Atufu amere mu. Ba so wa de ni so da do ra. Da do ra. Ada numman. Iya tuh. Nyam ona. Oke deh. Agak tanggar nak dulu. Asyik juga pincerin nama ada tak pernah aku mana. Aku enggak. Aku enggak anak pas dah anak. Ibu betul. Aku belum kamu mau. Aku lu betul tadi. Aku pas. Ngomong, ngomong benar je. Sekarang jangan, kami dah follow. Dia cuba bahas ni je. Kamu tu ni? Apa kau beli ni mana? Hey, bukan aku you bahas apa ya lah tu soal dia. Kami kan dia nana. Kenapa sih kau lupa? Tapi sini lagi juga ada tiap. Apa yang kau dah? Otak belum suara. Itu aku baru bangku je. Jadi, bye. Hey. Back in my natural Kimbo. But nada. Oh, hele megisi. Kimbo, my sin so Kevin. Tell ma. Obuko mba. Man abo be ku jesu. Abu mba. Chelo mba han me pa ma furo. Ni kana. Ayo. Tell ma so pa na ka bien ba. Oh, hele megisi. Abo dia na hejanya dia ni be menyango were ya menyango mokoro be kuru ya ba miri. Eze wan. Okere rugeru wara godu tere kuru yo kuru nya no godo lamo. Eze wan. Osimira kaka. Ojikate kuru mila karo. Kata Ube, ana m ege ni. Ji ebe a bụ na achọ m ka imerụ m ka dọma si South Africa wee bata. Achọ m ka ime ka ọ bịa nụrụ m. Amafọ afọ m nwa a n'anya. Afọ m ya n'anya dị na achọ m ka ime ka ọ bịa nụrụ m. Ọ ya ka ji wee bịa sọ nneke m. Afọ m nwa a n'anya dị nne. Aga m eme. Eze nwanyị. Nekwa ife ji wee bịa ya 10,000. Okay, man, I'm serious. N'ije ambia. Obu na imere m ife anụwa ka ọ gaa ka nsuwechi ya. Aga m eji n'afịa butere gị ọkwa niile dị n'ime afịa butere gị ya. Ọ bụ na imere m ka ife anụwa gaa.
aga m eme sụga m naba kwa ụmụ iyi nyere m isi kpa m naba na-aba iweta mesigo nke dịrị gịnị m ga-emere gị ezu mụ naba otu ahụ na-aba m sị gị na-aba na m ga-eme ya hapụzere nke m biko nne ka nnaba Oya fu kita. Uye ti ya na. Uye wo bu da na obi hu bare. Osabe. O ni o ko he ne me ni si. Kan ti he ba. Ko yi se ko. Ya ka ọ na-ebe. Ekwukata n'ọnụ na ekweghị ekwe n'ọgwụ ka ọ ya ebezi kịta. N'ọgwụ ka ọ ya ebe. Nyiere ihe ebe a. Omekata chi ukwu ebe a, ukwu erejie. Omekata otu afọ ọbụla ukwu erejie, nke ọzọ ụka aka erejie, otu a ka ọ ga-esi regide ruo afọ 7. Nke ya ga. N'ọgwụ ka ọ ga-ebe. Ebe ọ bụ na ha chọrọ ekwu onye n'ọnụ ha anụ ha. Onye ara ọdọkwa ebe a. Ọmụ ebe a ka m na-ayọ. Ara ọdọkwa ebe a. Onye iberi ike ọdọkwa ebe a. Ejenta agwagwu. Hey, ejenta agwagwu. Ejenta agwagwu. Hey, ejenta agwagwu. Akụkọ afa amaka n'ụkpọ. Ono nnukwu ntaanụ. Afa amaka. Hey, ejenta agwagwu. Ejenta agwagwu. Can I miss the cake? Cake is all on. But on ever. My menu. After 45 from one. Okay. Which one of the way out? You got to by up your way by having called down. Which one the way out? Oh, come and get him. Go find what here. Which one of the broken and part of town? I didn't know where they. Oh, no, why in Chalum? No, and my top man of God. Ejenta agwagwu. Hey, ejenta agwagwu. Ejenta agwagwu. Hey, ejenta agwagwu. Akụkọ afa amaka n'ụkpọ. Ono nnukwu ntaanụ. Afa amaka. Hey, ejenta agwagwu. Ejenta agwagwu. Hey, ejenta agwagwu. Akụkọ afa amaka n'ụkpọ. Onye na-akpọ m ana m ama onugbu ka nkwado n'ije ahịa. Afa amaka aja mbere. Afa amaka aja mbere. Akụkọ afa amaka aja mbere. Ma na-agba mbọ. Aja mbere. Ọ maara agba mbọ. Aja mbere. Ịchọ ya n'onugbu. Aja mbere. Afọ ọnọ ya. Aja mbere. Ịchọ ya oburu ose. Aja mbere. Afọ ọnọ ya. Aja mbere. Ịchọ ya n'ọkada. Aja mbere. Afọ ọnọ ya. Aja mbere. Iwere ego kwa ọnya. Ọma afa amaka. Aja mbere. Afa amaka n'ụkpọ. Onye na-akpọ m ana m ama onugbu ka nkwado n'ije ahịa. Afọ amaka lụọ di. Ejenta aka okwu. Tupu anyị na-agba mbọ aka ego wee lụọ di. Maka ọgba aga anya. Maka ọgba aga anya. Maka ọgba aga anya. Keep on going na stupid night. They might play for you. Hey. No, camera. Are you laughing? Action.
na stupid na you. Hey, get on go na stupid na you. To my fear for here. Hey, are you laughing? Ne. Gafa. Chine. Chine nyanye. Alumna. Nyarinze. Kiko na fisi ali. Also bravo. Also bravo. Okay. Ana mafukwa n'ilu gị na ọlụ ke ekwanụ m ibidoro ụmụ ihe ọlụ anụmanụ ụmụ ihe fima. Ọkwa ihe anyị na-ekpebere sens ka ọ bụrụ ihe pụtara ife mana oge m bịa bido last year June. Mana to God be the glory today ọnọchị na wazi anyị nwanne m nwanyị maka o nwere nke o kwuru stupid na yi o nwere nke mụ na ya na mepụrụ emepụ afọ ya ọmmasị maka ife njimara ya ọmmasị ebe a ka mụ na ya nọ ịmalụ mụọ mmeso ife anyị mekwara na nke ahụ ọkọ gugu mana nke azi oyibo sụrụ na nke a ọ dubere ube Okay. O mechiri akwụkwọ. Okay, nne anụkwa m nne na-akụ egwu. And ya fụkwa m egwu efuru m egwu gị n'aka ka ezi. Oh, my dream. I'm na-ekpe ekpere since ka ọ pụta ife. But to God be the glory today. I'm a musician. Ọ nọọ site n'aka nke Chineke. Ọ bụrụ n'ike nke m. Na-ekpekwa ekpere ka Chineke m na-esi ebe ahụ ịnarụcha otuto. Okay. Ngwa, dim appear from here. Okay, kekwa na fage na stupid. Afamo bo Asomwaneka, aka Asomneki. Na afanka sobu onwe Chinenye. Oso. Okay. Kekwa ka isi feta this acting dream. Na acting dream ọ dịkwa egwu oke mana ụmụ ife a na-ebido na ma kpokene ọ na-ebido from mbọsị amụrụ onye ọ bụrụ na ị nọ into ọ bụrụ na ekere ka ị bụrụ onye nwere ezigbo akara like acting ọ ga na-abịa ọ bụrụ na ime ya ọ bịaghị n'arụ so Chineke just bless him the talent of acting. So that is why after I made ihe onye amara chukwu nye m. Afkolomia. Mana kekwa no bibi to kan lo ihe shima kwana. Tutebara aka. Just last 2 years. Ah? Yeah. Just last 2 years. Last 2 years ki bido e mecha film na ndafusege. Yeah. Last 2 years. Na ina nwakwa. Mana ka njọ kwano onwe ife ndị mmadụ na-ekwuwekwanụ ha na-asịkwanụ na ọkacha ndị nne nwaanyị a na-anọ n'afịa fa na-abịa afụkwanụ ụmụ nwaanyị na-abanye n'indọstrị ime fim a ka ha na-aga ebe ahụ ịgba n'ilo ike ebe a na-eme mmegheli ke ndụmọdụ nwere inye ndị nne nwaanyị a ka ha wee hapụ ụmụ ha kekwanụ ihe nwee ike ikwu maka ihe a ha na-ekwukwanụ na ime fim bụ ịgba n'iro. Thank you very much, my able director. I like if I ikwuru dịka ndụmọdụ ngenye ndị nne na nna ya na-eche ife a movie industry abụrụ ebe a na-eji agba n'iro ọ maka ndị Chukwu nyere ezi akara ịga ebe a mara ife ị na-eme ị na-ene anya onye ọchị ga-awa gị and ị na-act ọ na-abịa gị n'arụ ọ na-abịa amara gwara gị ihe ga na-eme to ndị nne na nna anyị ọ bụrụ ịgba n'iro ka a na-eme ife a anyị na-eme ka obi na-atọ n'ụtọ o nwere ka iwe si ewe gị were ke n'ofu onyonyo itinye ile ya anya otu nkeji lee ya anya nkeji na-abụ na ya nkeji na-atọ ọnọchi awa gị ichezọ ihe gara aga anyị bụ ndị na-achụ high BP na apụlụ nkwe ife nwanne m nwaanyị kwuru na iji wee mezu ihe ahụ o kwuru dịka ndị nne na nna anyị wee n'uche ha na-efilukwa na ndị na-eme fim na-agba n'ilo na ha emebichana ife kpatakwara ya abụrụ ife ọzọ owu na ihe kpatara ya na o nwere ụfọdụ ndị na-aba na movie industry si ebe ahụ naanị iyi
maka na ịchọ imebi emebi ihe esikwa na movie industry emebie ịchọ ịba n'uru ihe esikwa ebe a wụrụ mmadụ ịchọ ịkwanye nwe ugwu ịka ya kwaikwala onwe ugwu nne na-akpọ ụmụ ya ejedo bitin ilo shooting gị ịhapụ nwa gị biset imechakwa ije take care of your baby so but na some ndị nne na-efim n'otu ahụ esi fia na fim ka ọ dị mana ọwụghị otu ahụ ka o si wee dị Chinenye agọtakwana m ihe ikwu mana ọ nwekwara anọda tin ndị mmadụ na-afụtakwanụ ha na-afụta ife a na-eme ka ma ihe dịka ebe akwamiko maọbụ ihe dị otu a ndị nne nwaanyị na-afụta na na-eme ọ na-apụta ihe na-eme ya real ka ị nwee ike ịgwa ha ka ha ghọta na ihe niile abụ ka e wee gosi ha ihe kwesịrị ịkụziri ha na ya dị eme ya real. ma na ndị nne na nna anyị duto ntụ ahụ esi egosi ya ha efiduzi na-eme ya eme mana ha amalọzi n'ozi ọma dịkwa n'ife aha anyị na-ezi maka na ozi ọma abụọ mgbe mmadụ ji bụrụ megafonu na-agagharị na-ezi oziọma wuru na onye ahụ eziri n'oziọma oziọma ahụ egwu egwu ị na-ezi oziọma ị na-eme fim ị na-ezi oziọma maka ihe ị na-akụziri ndị mmadụ na ife anọnwa na ife a adịrọ mma ihe isokwa n'ụzọ a na ọ dịrọ mma but ha luo ha na-eghọta na nchọ ha esi eme ha na nchọ a ghara ịma na onye ọyi ezigbote bọnshọt kara aka ka ife ma hapụ ibinye maka ọ naghị akwụ bikos na ndị nọ n'azụ bi ha nke a mere ya ka nkụ ihe a na-ebinye a na-eme ọkụ it's not real a na-eme onye na-emekwa abata ihe nke onye na-abịa na stupid na you I got touch them. Mana Chinenye onyekwa brother na stupid na you Hey, Domi Samba What in there? But the production was nice. In fact, the production is good. Excellent. Director, do you appear from here? Na stupid. Okay. Afambo Bosco Lee. Mana ihe na akpọ Samba Onyoshi. Bara bubo Yoshi o. Two people nya yo fa wage. O nwe ihe ncho ye joki. Ndị nne na nna anyị na-aghọtazi ya na ụmụ okorobịa anyị batazi indọstrị na-abụzi nọ ka ha bata ka ha gọzie ahịa na nke izizi bụ na ha na-agbanye ha anya na mmanya nke abụọ bụ na a na-eme ha anya eru ụlọ na ịkụzi bọtụl n'ugwu Awụsa na ihe ndị ọzọ ka ihe nwee ike ikwu banyere ihe ndị ahụ na-ekekwa na ndụmọdụ nwee ike inye ndị nne anyị ihe ahụ. Ịma na a sị na onye na-amaghị ebe esi wee lie ozu kedu ebe ọ na-esi abụ ozu akwa n'ụkwụ na ihe mere bụ na anyị ha ma agọtefie ha nwa ama ngọtefekwanụ m maka na ya bụ ihe egwuregwu anyị na-eme ihe onyonyo bụkwa na ihe egwuregwu na ịfụrụ mmadụ na ebe o sere siga ma ebe ọ bụ ọ ṅụrụ mmanya ma ọ bụ emere na ọ na-egosi lee ihe ụwa na-eme na ọ bụghị na anyị nwa na-eme ka m bụkwara ihe eziokwu onweghị onye oziọma karịrị anyị onweghị oziọma karịrị anyị so na ihe dị ya bụ na anyị ama ngọtefie ha kama ka ha nweta na nkụzi ka anyị na-akụziri ụwa onweghị ihe ọzọ ya bụ ndụmọdụ mana ihe nchọwa enwere ihe ọzọ bụ menu mana ma ndị na-eje ụlọ ọgwụ na-eje aja anara ọgwụ nke a ọnọrọ ọgwụ iwe anyị nwa bụ ọgwụ BP My name is Ugo Fine. In a so you go ya forgive you. Okay, I'm Ugo Fine. Maybe Ugo Best. Ugo Best. Or Gofi Production. Ugo Best Production or Gofi Production, any of them. So in fact, I need to hallucinate na all site na ndị oji wakwara ngwaọrụ n'ọrụ anyị adị iche n'ọrụ anyị ebupụta mmadụ ọbụla karịa onye o bupụtara maọbụ onye amaala afa onye ọbụla n'aka Jizọs. Producer biko ihe agwagodo anyị afa
perfume. Oh? Producer. Yeah. Bye. Go na perfume. Oh, kai ma kwa na perfume ne gupta anyi fa. Oh, do mafia. Oh, na stupid na you. I want to know. I secret. Okay, I secret. Ma, what? Na fima ifo. Afẹ́rẹ́bọ. Afamaka no po. Afamaka no mozo po. Oji afọ. Afamaka no mozo po. Afamaka no mozo po. Iko. Afamo bo Chukwu de Franklin. Yeah. Ana bom talented. Ife me bo na okano mo director ola. Yeah. By the grace of God, ana me ekpele na ola ka dupụta anyị niile no ola. You say especially na spit na stupid na you and na domia and duma pia babim chalum da tapora ko mane adu atapora ko mane ba ko yibo atukwa the road man after you want na go na stupid na you ke onye kuziri oyi we na so na o do kwa be hu oya bi fa han kwuru no bo na o digi na rumbu mu ife anti na ma bia na ile wosi ona abanye. That's stupid producer of movie and producer. Ne, inwe ike gwa nwanye afa production mekwa n'ifa. Oh. Production mere fa bụ P for real production. P for real production. Yeah, P for real. Avi, all the catch up. By the grace of God, ndị P for real niile apụta. Yeah. Oh? Sure. This is in the list of no now. Air condition no. Put the thing, man. Next mama. Oh, Julia Wayo. Next mama ndamana mani imi amechakwa go si weda. Na yeah. Iya obere wine di ka. Iyo oputa ka mara chechere. Go see of money when you dey get. Na mi video go. Biko ni we. No be my fault. Na every mmanya, nye mmanya.